Ndewonu. N'ụtụtụ a n'asụsụ Igbo, anyị chọrọ ile anya n'isiokwu nke a kpọrọ ọnụọgụgụ, nke pụta na bekee numbers. Ọnụọgụgụ a dị oke mkpa n'idozi ihe mgbakọ ma ọ dapụta. A na-eji ama ole ihe dị. Ọnụọgụgụ, chetakwa na ịsọ pụtara gịnị? Numbers. Anyị ga-eleba anya site na ọnụọgụgụ efu ruo na narị, nke bụ 0 kwụsị na 100. Ka anyị gaa n'ihu. Chetakwa na anyị si na 0 nke a kpọrọ na bekee, ihe a na-akpọ ya na Igbo bụ gịnị? Efu. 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 Efu bụ 0. Gịnị ka a na-akpọ 1 na Igbo? Ọ bụ otu. Otu. Otu pụtara 1. 2 pụtara abụọ. Abụọ. 2. 3 pụtara atọ. Atọ. 3. 4 pụtara anọ. Anọ, nke bụ 4. 5 pụtara ise. Ekachie ya. Ise bụ 5. 6 pụtara isii. 7 chetakwa na m si na bekee akọwa ya n'Igbo. 7 pụtara asaa. 8 pụtara asatọ. 9 pụtara itoolu. 9, itoolu. 10 pụtara iri. Nke bụ 1 na 0, 10. Agụ ọnụọgụgụ a ma eruo na iri, anyị mewezie mmanye ihe manyere na ọ dịka ibidokwara ya n'isi. Enwere usoro eji agụ ọnụọgụgụ. Usoro a bụ ka anyị na-esite n'efu gụọ kwụsị na iri, anyị banye na nke ha kpọrọ 11, marazie na iri ya na ihe manyere ya. Ele ihe wụ ihe manyere na 11 ahụ? Iri ya na otu manyere na ya. Anyị lee anya hụ ụtọ esi ede 11, usoro eji ede ya. Anyị ga-amụ ya ruo narị. Ka anyị lee anya kedu otu anyị ga-esi ede ọnụọgụgụ 11 nke ha kpọrọ na bekee. Anyị ga-ebu ụzọ mara ole iri gbara na 11 down to 19. Ka anyị gaa n'ihu. 11 nke pụtara 10 plus 1. 10 pụtara gịnị n'Igbo? Iri. Ole ma bara na ya? Otu na otu. Sotawa ọzọ bụ 12. 12 bụ gịnị? 12 bụ 10 plus 2. Iri ole nọ nga? Naanị otu iri. Ọ ga-awụ iri. Ole ma bara na ya? Na abụọ. Ọzọ bụ 13. 13 nke bụ 10 plus 3. Nke ha si not 13. 10 pụtara gịnị? Iri. Na atọ mabara na ya. 3 pụtara atọ. 14. 10 plus 4. 10 pụtara iri. Na ole mabara na ya? 4. 4 pụtara anọ. 15. 10 plus 5. Nke pụtara 10 bụ gịnị? Iri. Ole mabara na ya? 5 pụtara 5 pụtara gịnị? Ise. Pụtara ise na asụsụ Igbo. 16. Nke a bụ 10
plus 6 gives us 16. N'asụsụ Igbo ya bụ ihe ọ pụtara na 10 a bụ iri na ole mabara na ya na isii. Ka anyị gaa na 17. 10 plus 7 gives us 17, right? N'asụsụ Igbo 10 pụtara gịnị? Iri. Ole mabara na ya? Asaa. 7 pụtara asaa. 10 plus 8 nke pụtara 10 pụtara gịnị? Iri na ole mabara na ya? 8 pụtara gịnị? Asatọ. 8 pụtara asatọ, ya bụ 18 pụtara iri na asatọ. 19. 10 plus 9 nke pụtara 10 pụtara iri nke mabara ya na bụ gịnị? 9. 9 pụtara gịnị? Itoolu. Ịgụcha 19 na bekee ọzọ ga-abụ 20. Iri ole nọ na 20? Iri abụọ nke pụtara 10 plus 10. Ka anyị gụọ ya iri ole? 1 2 iri abụọ. Iri abụọ. A na-etinye na ọ bụrụ na ọnụọgụgụ banyere na ya erughị iri ma ọ erughị ọnụọgụgụ anyị nọ n'isi ọnụọgụgụ ahụ anyị na-agụ maka ya. Dịka unu lee anya, anyị abanyela ọnụọgụgụ iri. Ele anya, ọ bụrụ na ihe mabara na ya maọbụ ọnụọgụgụ mabara na ya erughị iri, anyị ga-ewepụ na. Ọ bụrụ na ọnụọgụgụ mabara na ya erubeghị iri, anyị ga-etinyerịrị na iji wee gosi na enwere mmanye. Dịka enwere ya na plus, anyị ga-eji na were gosi na eji ọnụọgụgụ ahụ were manye na ya iji wee gosi plus nke nọ na mgbakọ a, nke nọ na mgbakọ. Ka anyị leenu, ọ bụrụkwa nnọọ 25. 25 10 dị ole? Unu ga-ahụ na iri nọ n'ime 25 gbara ụzọ abụọ, ya bụ 10 plus 10. Kama o nwekwara ihe mabara na ya. Unu ga-agwa m ihe mabara na ya? 5. 10 plus 10 plus 5 is 25 ka ndị bekee kpọrọ ya. Ya bụ 10 ole nọ nga? Ka anyị gụọ na ya. 1 2 iri abụọ. Iri abụọ. Chetakwa na 5 a erughị iri, ya bụ na anyị ga-etinye na iji wee gosi na ọnụọgụgụ ahụ na-erughị isi mbụ iri anyị na-agụ. A ga-eji na were kewaa ha. 25. Kekwanụ ma ọ bụrụ 38. 38 kedu otu ị ga-esi ede ya? Iri ole gbara na 38? Unu lee anya, dịka a na-akpọ ya 30 na bekee, ha sị o nwere 3 tenths. 3 tenths ya bụ iri atọ. Iri atọ ka anyị depụta ya. 10 plus 10 plus 10 mgbakọ iri atọ. O nwere nke mabara na ya na-erughị iri. Nke ahụ bụ gịnị? 8 nke pụtara asatọ. Ya bụ ka anyị gụọ ya ọnụ. Chetakwa na usoro anyị ji ede, ka anyị deta ya ọfụma, ghara ịmanye maọbụ iwere ibe ya denye n'ọzọ. 10 dị ole? 1 2 3 na bekee. How many tenths are in 50? Asa ya n'Igbo. 5 tenths nakwa ya ihe bekee kpọrọ ya. Ya bụ 50. Iri gbara ụzọ ole? Ụzọ 5. Pụtara 10 plus 10 plus 10 plus 10
plus 10 and 1 ya na otu amabara na ya. Ka anyị gụọ ya ọnụ. Iri gbara ole? 1, 2, 3, 4, 5, 50 ya na one mabara na ya? 1 na 1. Ọ dị mma. Kedụkwanụ maka ọ bụrụ nọ 72 ka a na-ekwu okwu ya? 72. How many tens are in 70? Dịka ngaji ya na bekee. Iri gbara na 70 dị ụzọ 7. 7 tens nke pụtara nụ 70 nọ na 70. Olekwa mma bara na ya? 2 iji gosi nọ 70 plus 2 70 ya bụ anyị gụpụta ọnụ 10 plus 10 plus 10 plus 10 plus 10 plus 10 plus 10 ole? 1, 2, 3, 4, 5, 6, 7 ya na ole mabara na ya? 2 plus 2 ya bụ na ihe ọ pụtara na Igbo ma n'asụsụ Igbo wụ iri ole ka ọ bara? 70. 70 na ole mabara na ya? 2.